maka na ọgwụ ọbụla na-ebute ego na-enye nri. Inwe anwa nwere nne na-ebu na-enye gị ego n'afọ, ọ ya aza gị aza. O nwere ife jekịtara n'ụlọ ọgwụ ka ị mara na-ahịa gị ka achọpụta ya n'ụwa. Igbo yi ogbe ndị eme njem ọnụ asị m ka m bụrụ bata na ndị n'ụlọ vidiyo ahụ biko asị ndị Igbo na-asị na a word is enough for the wise now. Na nwatakịrị na-anwakwa ha nne na nna nọ ebe a na-adụ ebe nne ma nna na-adụ ụmụazị ọdụ ohere amụrụ ya. Biko nchọ ka onye na-echa vidiyo biko forward that video to everybody you know. Forward this video to your WhatsApp group, Telegram, anywhere you forward video, forward where to. Maka na ndị mmadụ atọpụgo ogodo gbara ọtọ. So nwanne anyị nwoke a na-ekwu okwu maka ọgwụ ndị mmadụ na-eje agwọ and the implications of it. Biko unu si agwọzina ma nke unu na-egwele n'ahụ enu ma nke unu si na those things dị njọ si igwodebe na ụmụ ihe a na-analụkwanụ mmadụ ndụ n'ike. Ihe a eme mmadụ mechisa onwezi onye na-eme ndụ ya njọ, onye nwetazi ego pịam ọnwụ na ede abụghị ụlọ mpụta mgbọsawu na TikTok si na ọgwụ ego na-emere nka mee nka. Biko Igbo ndị ọma na-ege m ntị, biko nenenu vidiyo anụ. Amaghị m ihe mma ikwu na vidiyo mana biko a word is enough for the wise. Igbo mbulu nze m ọzọ abịa m ọzọ onye nọ n'onu ebe power ụgwọ akpụrụ ọnụ na guleri agwa m na na-ekwupụ nke mmemme megosi ọzọ n'elu. Ihe mbịal bụ nza aza bịara onwe mgbu egbu ma m na-amalụ na ovu nọmba ka m nwere enwere m nọmba na-abụ ovu nọmba ka m nwere enwere m nọmba na-abụ ya na ovu peji anụ nwanne yuzu. Iwe njem abịa tata bụ na ọ nwere iwe nkụziri unu pasitali ọgwụ na-enyi na ana n'ọdịrọ mma. Ndị mmadụ jụkwa agwụgwọ na ba aghọtarị mana m ji aghọta ya tata mma agwụ many things. Ọgwụ na-enyi na ana ọ dị adị mma because na ide enyezie nri ma nwere ọgwụ dị n'ụwa anụ anaghị enye nri. O nwere ọgwụ dị n'ụwa anaghị enye nri. Ọgwụ atazi ọjị ọ nwelele mmanya ọ nwụzi mmanya ọ elile ọkụ olizie ọkụ elile olizie ewu elile nkịta ọ ya nwelele ibe eji elekwa nwa bụ ọgwụ chegizi ọgwụ na-elere vitel na ala ịrapụzi ọ na-elere ọkụ mana ọ emecha nyebe nsogbu gbaba ya la abịa n'ụlọ gị ịlụsị n'ụlọ gị etupụsịa zinc ọ bụrụ ọgwụ na-emebili gị ụlọ na-eme anụ datin na ya na-abụrụzi vidio izili ka ọ lụọ ka ọ na-alụzi. Ọ bụrụ okwu bụrụ ụmụ ụka ibe njem abịa tata bụ ka nkụwara unu ibe gbasatali ọgwụ na-enu n'afọ. Ọgwụ ọbụla bụ ọgwụ ka ịnwe akpata ego bụ ewele ka ibe nwa na-agali gị n'ilu rapụ ibe bụ protection na enyere gị protection ka ino ka mmadụ ihe gbuwuna gị ọ ka anyị na-ezenela m nso ọ ka ị na-ezenela ụka enwepụ ibe ndị a nwasị gị na olu na-ewele n'oke ị na-ewele enu n'afọ gị nwanne m onwe gị ka ị na-eje mgbu nne mara mmalị nye ngwa n'ime mmadụ ya enye gị n'ụwa asị gị n'ibe eji na-enye gị ego n'oke ino ya n'afọ maka na ọgwụ ọbụla na-ebute ego na-enye nri. Inwe anwa nwere nne na-ebu na-enye gị ego n'afọ ọ ya aza gị aza. O nwere ife jekịtara n'ụlọ ọgwụ ka ị mara ibe na-ahịa gị ka achọpụta ya n'ụwa. Ije n'ụlọ ọgwụ agwa gị na arụ gị dị mma dị ọgwụ ya egbu gị o nwere ka ị nọ karịa 4 years o ya egbu gị bụ ọgwụ ahụ. Ọgwụ ọbụla na-eno na-ebu ewele na-eno n'afọ na-ete afọ na-amị ọbara ọmụ beses pọwa na-agwa gị ọgwụ ọbụla na-eno n'afọ na-ete afọ na-amị ọbara because na ọgwụ ino n'afọ gị bụ ka o bie gị ego na-ekwesịrị ka ị na-egbuli ego. Ọgwụ ọbụla mmadụ ya nye gị ka itinye na ana ka ọ bụ ka ị noo n'afọ inweta nye nweta ọgwụ ọ dị olu gaa na idebe ive o mere evu ya ọkpagharị na-atụrụ anya inwere ihe tụvuo ma ọ bụ na onye nwe ya sị gị na ọma mbụ ọgwụ na ịnụlọ eno n'afọ gị kele ka ị eji eme wee bụ nwere gịlị onye nwe ka njụka na gị oge na ị nwere noo n'afọ gị kele ka ị eji eme wee nwere gịlị onye nwe ma ọ bụ na onye nwe nsogbu. Ọgwụ niile na ana kele ka ị eji ama abụ ọta nwe ọ na ijeze mbọta ya abụrụzi ọ bụrụ ọgwụ analị na ọgwụ na-agba ọsọ. Ọgwụ na-ebu ego na-ebu ụka ọ na-ebu
ụka ọmụ pesespọ na-agwa gị nwere mụlụ ibe taa nye nwa na ọgwụ mmadụ ihe enye gị ihe nụ n'afọ gị nye nwa na ụgwọ ọbụla mmadụ ihe enye gị ihe nụ n'afọ gị isi n'oke ijile n'ọkụ ya n'oke ọ na-ebu gị lọkụ ọgwụ ya emecha mgbe o eji abịa ọgwụ ma onye iru ma onye azụ ya gbanarị gị maka na oji na-amịgoro gị ọbụla nwere elu mmiri ọbara avọ gị aka arụ gị anụ ma bịa nna eme ibe avọ gị aka arụ gị ọgwụ ọbụla na-enu n'avọ na-amị ọbara na-egbu mmadụ so mali amali tata ịchọ mmiri nitin gbasara ebe ọgwụ si nweta ka ị na-elekweli onwe gị onye ebe nsogbu ka ịmalị bụ osi nyebe nsogbu nke butere gị ebuna gị ego bụ ebuna oge ọbụla n'elu ọbara bụ ọkụkọ na-eli na-enye oku agwara gị ọ bụrụ ebe agwara gị na-enye ọkụ bụ na 2 weeks ka 3 weeks ị na-enweta ego na every week na-enye ka ọ nwere na-eme gị na-alụkwalị gị ọlụ na-alụ gị maka na ebe ọma ka ọ bịara gị na anya ọbụla onyewo gị nsogbu ị nwere etuvuo eji m n'aka unu na-echa na vidio biko ebe onye na-ene vidio biko nyere anyị aka gbasa ozi nyere anyị aka share expose ka onye ọbụla solukwa gị wee fụ solukwa gị mụtakwa ihe ọbụla ịmụta na vidio biko Igbo ndị ọma njem ọnụ ka ọ dị na mgbe ọzọ